whatever thing carry you be oji wee were ife eji agbana ntị agbana anya ayi emecha mara ife agha carry obi. You know, I hate to always make reference to the case of Ijele. I hate to always make reference to the case of Ijele. Oh, tell him, but I can't stop, or I can't help making reference with it. I can't even stop or help making reference to what happened to Onyobodo before Onyobodo ran. I don't know why some people cannot just respect themselves or help. Yeah, why some people you will do naturally wicked without anything backing them up. That Ebonyi son is a typical of Obiojo. Obiose. It's just that na Osuenwe Hono. Osuenwe Hono. Imagine all na that guy in Welono. Imagine all na that guy in Welono. I say na nkota nwere ike amahana na. Imagine all na that guy nwere ike. Imagine all na that guy nwere ike. Two things to show you how deceitful they are. He wanted to confirm to you that na Zion wonya report or page ye ezioku. He went and brought a voice note Zion sent the J Park during the time of Ken page issue. Mgbe page na show mgbe Ken na show ndo ya yo ka ha wee je yo Zion because of page ye. Yes. Ịghọtana mgbe ọ na-achọ ndị ọya eme ndị ọya ayọ ịghọtago so JPAC wee yọzie Zion wee gwe na email eji wee mee datin na-etufuo na this is ụkwa number one na-ege ntị ka ụnụ malụ how deceitful that guy do. Mgbe JPAC mere wedding JPAC end bụ o je wepụta video ebe APC na-eme 10 years anniversary post oye ebe Obi Kubana na E-Money ha nọ there o post oye no wedding JPAC. Number one, people were able to counter it where never have wedding JPAC never have 10 years anniversary APC. Opatakwa the other day ojekwa digikwa old video ebe kelafa ya Fada Mbaka kwuru maka oge showcase njaka post oye ojekwa digikwa post way or two, we were able to counter it and tell people that never our old video. Object again, Jekwa woputakwa voice note to secretary more than how secretary or no voice note about something that happened about how many months ago, not even concerning him. Oje play voice note how ebe voice note how bidoro n'etiti that guy amahife. That guy woke. Ebonyi son woke. Afubo woke do that guy. That guy woke Osha. That guy na one soku aba. I'm sorry to say this, but that guy na one soku aba. I don't know. I go well this mother dalo. You gotta go. Oje kwa woputa voice note to share. Tikwe play from almost the end of that voice note. That guy woke. I challenge Ebonyi son to play that voice note from the beginning. We also want to hear the other things. Akukuru. During the time of Page Ken, I could never denied doing that. In fact, I could warn him before he did that. Yes, I could warn him before he did that. And a lot of them may file or bless herself. In fact, I could just do lenient and in the Zion do lenient and they are very welcoming. That is why, last born one day. That is why people ewolu evangelist Ebuka Obi my picture yo my video in the Zion and everything will really make program at will in the Zion let me handle. So I could warn him and I could did it and I did not even say that he did not do it. So that was an old story. I'm on that guy I run out of current content or trending or why is he trying to go and be digging back, digging? We are going to resurrect now.
that video and that voice note leak them Mark Evangelist Ebuka Obi. We are going to resurrect it since he has run out of content and he wants us to go back memory lane. He wants us to go back and go and start talking about the past. Are you getting me? He played that voice note from almost the beginning, the end. Are you not interested to know what I could said from the beginning to that place we play here? Even Unyanwa, you are pleased to play that voice note to people. Can them mad for if I could, because all I could na voice neku about that page ya ako report ogo say na aku more things that even him Ebonyi song we love to play so that we will see. But if omelu no je court or ye e gotta go court or ye ko oh no play again from the very first beginning. If only that voice note to before, that is not him. That is number one. Or number three, remember the first one over the new J Park. The second one, Father Mbaka and Ogeshi. The third one, voice note, OJ Bonite. Now the fourth one, video of a Montu Ezikuku Melu, Melu. Imakumbezu Ezikuku me vida, yeah. Imakumbezu Kuku Melu that video, OJ Bonite keta. If OJ Bonite na ebe ọ na-ekwu na J Park na-emefa ka oje bonite nke ekwuru maka Ebuka Obi, it cannot trend. Genosia na mo say that it cannot trend. People have seen that video, we have lived past that video. It can only be termed one of the numerous allegations on the Evangelist Ebuka Obi. There's one mother action kije na page Ebonyi son na page J Park iluo you know that thing I just na my page bia na ede o na eweniwe o action kije kwa na page nda aje na agwa ha why I'm responding to a video madu meru, so you can as well go to the page onya ilu ebe ahụ egwe say biko why can't Igbo people stop this? You shouldn't be telling me this. You gotta go opposed to a video ebe Ezikuku kwuru na Evangelist Ebuka Obi na ebe gono na akpọ ntị gotago ọmụ ife oji wee deye ife oji wee post that video wo ko wee fụ na that video aye trend. Now I am doing this video to caution all bloggers attached to Zion. You people should not respond to that video. Do not respond to that video. That video is as old as Nebuchadnezzar. That video is as old as Abraham Hanwolo. Gwani and Aisha knew something new. We want something new. We want something trending. We want something trending. We don't want to go and reincarnate video. Ebo Okulu no ya ekwu abịa na Facebook kwuo na Evangelist Ebuka Obi nwere onye ọtụgharị ime ejeke wepụ the afọ ime onye ahụ nwụọ na even no ekwu na J Park that aware of it. We don't want to go back and forth. We want to go and start discussing about that guy. That guy who the greatest influence in football. He doesn't even know how to construct one or two. Very empty. He doesn't know how to construct one or two. The guy will see content and the mifo melu oje use another page. Okay, agree. He gotta go. Oje use another page. Okay, agree. Wori na pampani no na ba ko yawo anwuru ya okuo na onya na epose mana omaho na this guy amoho na ndenya na na-emeka ife the more intelligent than him. I thought that the event that has happened in the past could have taught these people that nande hana na-emeka ife do very intelligent. Ebonyi son iko yeju ubosi iko yeju mma bịakwa na Facebook etu a ịma na ya agba na break n'ife gbasara ijele for a reason, but nke ukwa we will drag it on Facebook until iti anyama n'ebe ọ na because ọkwụ ma ya very soon. Jenu gwe boy son na ezugo bla amụma na which date ita ogono jenu gwe na ezugo bla amụma na 16th of November at exactly 8 minutes to 5. Sine na answer na very soon
jagraram jenusie na ezugo gwara ya na very soon jagraram ọkwa ha sịrị na ọha galalam ewolu arrest were threaten mmadụ but ị na-emeta ife a eji wee ka mmadụ ịga n'aka ịkụ ịga is inevitable. A sịrị onye aṅụ na nga na oyiwo anaghọ but it's so unfortunate that na ị nọ na-aṅụ nga ebe oyiwo ka sọrọ ndụrụgwụ ịghọtago ịka nọ na-aṅụ nga ebe oyiwo ka sọrọ ndụrụgwụ. That guy do very wicked. That guy nwere a very wicked soul. It's just that na Chineke mere onwe ha ego, Chineke nwere onwe ha mmadụ, Chineke mere onwe ha ngabasị, Chineke nwere onwe ha connection, Chineke mere ife niile mmadụ nwere n'ụwa o ji ashụ ọbụ o ji abụ ọbụ Chineke deniere ha ncha niile. So such people ife ha ya adazi emewo ha na-ajakasịzi eze na-aja eze even though na ha ya atani alụ ha na-ajazi eze even though na ha ya atani alụ. Imagine now that this guy in such a position where he can actually do something. If imagine what he could have done. Look at if only propaganda or if all result to now on a bonitezi old if I know now throw back. If I know now throw back. Gbani and Ezugo Serena we will not no there will be no diverted attention. Also na Bagari. I'm a vivo you the bonitifa hezi kukukuru. Because na ifo ji weje politifa hezi kukukuru uwe na ebe ọ na ndị mmadụ mechiri ọnụ n'ife bulu J-Pack ka oje polite nke evangelist Ebukobi ka ọ mara how people are going to react ka o wee gwa ndị mmadụ na ọkwọ ife ekwuru maka J-Pack na ekwu okwu n'ọnya ka ekwuru maka Ebukobi n'ubi okwu gbanye that we have all put that behind us. You got to go. If I need Ezikuku mana, unfortunately, Ezikuku mana no mboji akwado ebata Nigeria at any time. You got to go. Ezikuku no mwe mana no mboji akwado ebata Nigeria. Again, he knows he's not coming back. He knows he is not coming back. So we have waved it aside, waiting for Ezikuku the day he will come back to go and answer. So we are not going to talk about it. I hope na Zion Media Team. I hope na Zion Media Team because they keep saying that we are Zion Media Team. Unfortunately, we are not Zion Media Team. I am an independent blogger who is here to defend my faith, to defend my faith against these intruders. Yes, and the evangelist Ebukobi happens to be a Christian, not within my faith. I am not among the Zion Media Team, but we are independent bloggers. So I want them to understand. So I want everybody to disregard Ebonyi son. Share this video. I want people to pretend like they haven't even seen that video. Pretend like you haven't even seen that video. Go see it to that cha. In fact, let me tell you people, from henceforth, anything Ebonyi son will do, disregard and the tank nanga, the join Nigeria nanga. Mana nko to divert attention. Never do you people should not react. Do not even comment. Umesha post to apota or so comment. Unfortunately, Ejemebo made that post to Nanya nke wezibota amu Tom self. Oye kwe senior na Ezugo challenge ye. Nya meye na mem page ye no si no siri ike. You gotta go. No. We have passed that stage of saying you want to bring Evangelist Ebukobi down. We have passed that stage. Evangelist Ebukobi has proven to them that no one ebe nwoke na-eje. You gotta go. Evangelist Ebukobi go fa no si ono ayike nwoke nwere ngabase. Nwoke nwere mgbakasị nwoke ndị mmadụ nọ n'ụwa na-agbara ya ọgụ Chineke nọ n'eluigwe na-agbara ya ọgụ every institution enwere around us na-agbara ya ọgụ nwoke gosigo ndị mmadụ na nwoke nwere ngabasị. So I want you people to ignore Ebonyi son like a log of wood. Ignore him like he never existed. Okwefu goes wee pụta na page wee kwuo akụzayo n'imi mkpi akụzayo n'imere nga ọ na-afụ ife merie. Everybody never do.
ịghọtago even nwoke ya na even nwoke ya na nwoke dị involved na disorobitas at the end of the day nwoke fụkwa na ndị ojekwuru uwu ụmụ efulefu ịghọtago nwoke fụ na ndị ahụ ojekwuru uwu ụmụ efulefu etu aka karịa Ebonyi son ji wee gwụ ya etu aka Rita Duru Chineke kpọkwa ha ọkụ Rita Duru Chukwu kpọọ ha ọkụ Akụzion kwuru m ụgwọ I can buy you and buy you times 100 so you can imagine ọwụ na akụkụ nyere m ụgwọ ma a na-akụgbu odogwu ọwụ na akụkụ nyere m ụgwọ Rita Duru ndufuo mara na akụgbu odogwu for paying somebody like me. He is not your mate for paying somebody like me. Ịghọtago ife iwu nwa n'ọfịa zuzuru uzi ebe apụọ ịsọ atụrụ efulefu zuzuru uzi ebe apụọ emptiness nwokoko ndị ohi zuzuru pụ ebe a ekperima ya anwụ very soon ayafu zuru na Bini vultures efidi elu zuru na Bini atụrụ kamba wepụga ebe a atụrụ mpama ekperima onye ohi nwobere oge anyị atụ ụta ya n'onu mmụọ ọkụ ifife imere onwe gị nwobere oge anyị atụ ụta ya n'onu mmụọ ọkụ ifife imere onwe gị atụrụ ichere Eastern region headed by gentle we sumpa iyo ndo ohi ọkụ unu si eji afa ndị nọyịrị onwe ha were eje perpetuate criminal act ọkụ unu si ejiri afa ndị nọyịrị onwe ha jee perpetuate criminal act. Now you have shown what you people are doing. Atụrụ. Yeah? So, as I was saying, etu a ka blogging career Ebonyi son si wee nwụ. This guy wepụrụ content ọ na-eme eji wee mara ya. Kele onye lamitere this guy wee gbuo career ya. This guy wee content ọ na-eme n'ihu akwụkwọ onye ọna ji wee mara ya ọ na-eme that content ọ na-agarọ ya. Kele onye je lapụta this guy wee gbuo career ya. Kele onye je lapụta this guy wee gbuo career ya. Unu na-anọsa Jizọs ọkụ. Jizọs na-agbaịlụ unu fim. Jizọs na-agbaịlụ unu fim. Na-agbaịlụ unu fim. Look at the time nji wee pụta na page ma. Page m is mobile goko 50,000 followers. Organic followers. Page Matthias is from 250 something thousand followers. Little to 205 or 204. Yeah? When I knew that page I give or I gas. Jesus Morocco can go soon if you were Alpha and Omega. Eh? The earth and the nature now fight against you people. Manona malo. Unune piyediaka. Ndala jitinu chajurajo. Ibuje mbamba Bible haka kono debe nuno. Every day you put a no ndoka ke na chogari. Every day you put a no the pastor ke na chogari. But you go to church. Which kind of a blogger are you? What exactly are you fighting? Who are you fighting? Who are you fighting? Obolo ni de jezoka. But as you go one in any joka. Nka ho ni na joka. Man he decided na nde ya dano sogo. Wondoka. Wondoka ke ya dano sogo. What will be your gain? I am asking you. What is your gain? Eh? What, in fact, Kelebe, all these things are managed. Which point are you going to be proving? Owuru nese, Nandoka nemenka, Nandoka nemenka. What of Ndo tu Matayase ha? Because we are not calling Ndo Medana. Look, let me tell you, it's high time we should stop using that generalizing word Ndo Medana. Ndi Igbo who actually Ndi Igbo neme the real Omenana. Ahi Susugare Fandani Susugare. So when you want to qualify this group of charlatans, no to educate moment of truth, group of charlatans, call them no to Matthias. Can the Madumano followers of Matthias? Can the Madumano Matoro Matthias? Can the Madumano move fake Matthias erased? You want to go? So stop calling them Ndo Menana. They are not Ndo Menana. Omenana ba yicho ejemu be ezigbo onye na-ewi na-eme omenala n'ebe ahụ efu ka ha si akọndọtụ onwe ha imeghe ife nwee ka o si wee ifedo na na-etiwo so onye omenala agha wee ekperima onye omenala agha dị egwu ndị mmadụ chandum na-anachakọrọ ha ego na-awe na-aba all in the name of na ọ na-akọrọ ha akụkọ ndị omenala adịghị eme etu a ịghọtago ndị omenala adịghị eme etu a so
onye ọbụla nwa afọ Igbo daalụ Chinonye anagwa wee ezigbote onye omenala ka ọwụ. Ịghọtago? Ebukeze, I greet you. So it's high time oya waichi ikwu maka nda anyị akpọ ha ndị otu Mathias ife ha wụ ha bụrụ ndị omenala. Omenala Igbo cannot be ridiculed. Omenala Igbo cannot be I bring it to shame because that is who we are. Ịghọtago? That is who you are. Osapwe Ozamaka, one more comment, I will block you. As long as you're on this page, nothing less than 700,000 times in a day. If I fall short of it, it means that I haven't done well. You gotta go. Mathias, ewu to ka ụzọ amaka achọ nka nna gogi ka iwe de comment ebe ọzọ ka m blọk ọrụ efulefu iruo na peji kele afọ ị na-anụ gọnụ ka ị na-anụ na-eme na peji atụrụ ndị ụka disi ndị pastọ disi ndị ụka disi ndị pastọ disi eruo na-akọrọ ya aka ya na-akpọ nwa Chineke kpụkwa gị ọkụ ebe a iche nọ ngụwe onye ọnọwụ ndị nwe Facebook ị mara ka ọ ya adụ na ọwụrụ unu nwe Facebook ụmụ ofeke mara ka ọ ya adụ na ọ wụrụ na unu nwere monopoli na Facebook a unu aka chụsịa na mmadụ niile because everyday Mathias anọ na page ọ ndị ụka ndị pastọ ndị ife iru ebe ahụ na-akọrọ ya aka na-asị raidon nwa Chineke mana ịbịa ha ebe anụ ka akpọrọ afe Chineke akpọ ụgwọ ọkụ na enu na afọ akpọrọ afe they one comment here again ka m blọk ka m gosi gị ife nji wee karịgo na page ya ụmụ atụrụ ị na-enjoy Mathias ịda akpa afa ndị ụka na ndị pastọ na peji na-agụ Jizọs iyi malụkwa na ịbịakwa na this page na ife ọnwụ na ya adakwa anụwụ Mathias. This page is strictly to dismantle the mountain of lies being built by Mathias na plant here n'ime ndị Igbo bai ọ na ha capture ha ụfọdụ ọ na-capture ha in form of content creators. Ịghọtago nke tagide afụfụ yọgido Chineke amara nọkata fọchata nwa obere light ọkwụgharị ozugbo chọọ ka ọ kpagbuo onwe n'ego. Ịghọtago Ebukeze daalụ biko daalụ. So mmadụ ijikwu nakwu anything about ife ọwụ na Ebonyi son na-eje abọlite old videos the guy enwere ozi content agụgo anyị egosigo ife iji wee ka ha. Ezugo is still coming live each time. Ezugo be alive. Ezugo is saying something. Ezugo is still posting videos. That is what it means for somebody to have passion in what you are doing. There are 1,001 videos, live videos and videos to post to dismantle the lies being pushed by Mathias Namdotwe. The other day, we have shown them that every day had an okuko. Elon Musk, the owner of Twitter, the owner of the owner of TikTok, Kogono, is not a Christian. The other day, we proved them wrong by showing them that Elon Musk is the highest donor. He is the highest donor in Christ Embassy's Rhapsody of Realities 2024. Yes, ụfọdụ n'ime ha bịa with an argument. Kere argument ụfọdụ nke bịara that Rhapsody of Rhapsody of Realities is an inspirational book that is not only made for Christians. So na ife Elon Musk ji wee na sponsor ya ewu because no shock people man good morals also wee jụọ ya wee sị ya, why did you not sponsor the multiple production of your offer? Why did you not sponsor the multiple planting of your apple? Why did you not sponsor the multiple production of your ebu and ndotu onuji emalose? Ka ife kpata no sponsor the multiple production of ogene na okpokoro? Ana m ajụ ajụjụ. Why not sponsor sikewe onye ọnwụ na isi agụ ma bidi ma ọla a na-agba n'ọkpa sikewe ya onye ọnwụ na ka adụchọ na every household n'ala Igbo na-enwere isi agụ nwa aka
Why not sponsor her? There is no sensible billionaire in the world that will not sponsor any Christian activities, because normal, that is where they preach morals, good morals to people. That is where the actual message of humanity is hidden. So they know. And look at even Bill Gates, call them. Bill Gates that his charity work, that his philanthropic gesture was triggered by his faith in the Catholic Church. He said it and you heard it. So now Elimos, the Elimos onu jiaka onu nekuna Elimos menunka na Elimos menunka Elimos prove abanarono that he is a strong believer of Christ. And now say mother sem look at ki we ebe brain nda na no mother we sem not because of no nwere ego na attach go brother to affair. Really? Brother is the commonest name in America for somebody who is a believer. Anybody who is a believer is your brother. Even while going to preach to unbeliever, he is still your brother. Yes. Ndejeri preach the Wadibia, but if I had that, but that Wadibia, brother. If I had that, sister, brethren. So what is there in calling Elimos brother? Habido to iche for the son and the Christ Embassy. Just so Christ Embassy as a big church in both outside Nigeria, in Africa here, all over the world, can pull that kind of stunt with Alpha Elon Musk. Elon Musk I know yet. The mad week event he hold United States of America. Happen far. No sensible Igbo businessman, entrepreneur, name them anywhere. We like to associate with this nonsense. Each and every one of them, we like to bear that trademark of a Christian. Have they ever asked themselves this question? Have they ever asked themselves this question? Look at somebody Donald Trump trying to introduce Bible. Ka Bible ba na their school curriculum. Yes, ka Bible ba na their school curriculum. That is what is going on now. That is what is going on now. They are trying to bring Bible back na their school curriculum. Kana akuziri every child in America Bible from childhood to adulthood. Ngwa no na Africa eba no eba na ekwugeri. Ngwa wu money misro dulela na obi na we je America no na America na ekwugeri esem no no ife eje mu na ekwu na eri mmadu eri ngwa eri gono ki na emeka special agreed eri ho eri kedi fi na emeka special. I am asking you, ngwa eri gono ki na emeka special. It's a simple question. Look at the machine ngolu kando hina nwa nwoke onye egotanwubuho machine, onye egotanwubuho Belgium machine and 400,000 enoro na amu onye egota 1.2 million na jegolu machine enoro na amu ya amu enamu ya amu ayolongo dunje shoro machine mo. Did I beg you? Did I ask you for help? Why are you making fake of yourself? Can swear no you? Why are you laying low kobo? Ayolongo help. The only people you're going to help won't turn down their help because those are not the areas Ebonyi will interest in. Ebonyi son, Ebonyi Lord's son, because you are not an Ebonyi son. Ebonyi Lord's son, Ebonyi Lord's son. Opano boko bulu ntishirie maka okpoko na-abịa noise on ebuwela abịa is enough to alert the opana ka ọ gbafere opana okpoko bulu ntishirie many agago, but it's obvious that those who are still here cannot learn from the lessons of those that has gone. It is very sad. It is very sad. Maybe Eliaka. Sometimes if you feel that guy in a man on Facebook, if you feel name content will go when you people abandon the very thing what alone on Facebook on baby abandon war. Why will content not go
You have deviated away from your source for a very long time. What you are doing now, you cannot sustain. What I am doing now, I can sustain till next 5 years. Yes. Even now, I can sustain. For as long as Namataya has in there, we know how to tactically bring him down. Yes, he must believe. Meso mesha sorubi kwasa ya kanisi ekpere muye ji aka ngota Bible biye. Efo Bible ahụ debere ahụ na ọgbara ọkụ mbụ Matthias mụ ya emecha were ego m gota Bible bi Matthias back. Matthias ọwụkwa n'onye izi. Matthias ahụ onye izi ụfọdụ n'ime ha mechara gbaa amaala wee chigata back. Ụfọdụ n'ime ha were aka ha surrender those who were even more powerful and influential, not onye nke ụsakpa, not onye nke ụsakpa ji ego ndị mmadụ were atụ swell. Onye nke ahụ ụsakpa ka ọ wụ na ịghọtago. Onye nke ahụ nwere ike sef o nweta ụdị ego ọ na-achọ oche njigharịa, because the another phase of society a boy a day face is a society that cannot tolerate this stoutish behavior on a behave, and it's a society that may not tolerate this particular backwardness. Ancient of days on a book. So he is going to change. So he has just onye ego n'isi ụnụ mumu yishi ụnụ na-ada wole ego na-enye dị mkpa ibu ụnụ na-eri wolu je na-egokọla na na-ele. Oh my God, oh my God. So content agwụgo ụnụ mere onwe ụnụ mgbe onye obodo chọrọ ịbanye na this track ụnụ nọ na ka kịta onye obodo aka do na irrelevant. The guy wee discover onwe n'oge wee gbafere jee n'one ha wee bata n'igba egwu ụka na omenala abata ha genuinely. They are all, yeah, their identity, they have lost it. Look at onye obodo tata, onye obodo pụta sịgo nna unu egekwala unu ntị ife na-eme asịrị na-ewoji ife kụwa mmadụ isi na nkwọ Nnewi ojekwaghị ife merụ na ụmụnya wolu okwu nwa nke mmadụ wee mụta ife nke a wuru ife goro nyere ụlọ ife make any meaning and ife make any sense. How did he abandon the program of onye ozizi that gave him the platform? How did he abandon the onye ozizi show that gave him the platform? That is the question I am asking. They all lost their identity along the line because they were ready to fight a lost battle. But look at the difference here. Look at the difference here. Matthias, knowing why he started this movement, Matthias, knowing the benefit and the seed he has planted, waiting for it to grow, is still there. Chineke na-enye onye ajọ omume ogologo ụdọ ka o wee change from ajọ omume. So God kanyere ya nwobere grace nye ya ogologo ụdọ ka o wee change, mana ụmụ okoke a jezi jump n'ife ahụ ọ na-eme ka ha wee were wee feedie Chineke wee na-echi ha ọnụ n'ama. No ha fọrọ nya wetago wee na-echi ha ọnụ n'ama ha ncha. Look at how J-Park lost J-Park as a brand. Look at how Governor Eziokwu lost Governor Eziokwu. Look at how onye kelafa ya Ebonyi son. Look at how he lost Ebonyi son. Look at how he lost Ebonyi son. Chukwujekwu emperor. You are not really here. You are not really here. I don't have anything to offer. Epo here. Inya epo here. Onwike gbuogu. Ishopo. Epo here. Onwike gbuogu. Chukwujekwu emperor. Epo here. Hello?
So jenene una ha, they have all lost their way in this content and a great hajari na hanya hamona I the original. This is why we are here. This is why we came to this platform. They all abandoned the Ifehaneme, baby abonye kahamba. It rendered all of them, even in Efrohane Bigeriaka, Waka Kahane Bigeri. Ebonyi son na sozisi. Content don't finish. Content don't finish. What I go, man here, and amazing once every week, opposed to content. Niwa waka ya no me. Man here, and amazing once every week. Yeah? Opposed to content. I know ni who are whatever in age will be here, it will happen. What I go, eba no, I know me. I will come back in a few minutes time.